n'ụwa taa na-enwe ka apụtazịrị asị anyị na-ewere nzu nwoke na nzu nwaanyị. Nzu niile bụ nwaanyị ka ọ bụ. I am sorry to say that. Nzu niile bụ nwaanyị ka ọ bụ. Ndị nna m basị na aba nzu n'ụwa bụ ọba nzu. Nzu ọba. Nzu ọba. Nya bụ nzu a, ọba nzu ka a na-akpụ ya. Mana ọ batazịrị taa n'ịnwa ndị be anyị akụli enye akụli wela aja ma mmiri kpụọ onye agbụọ sese ibezi gị na nke a bụ nwunye nzu, nke a bụ oke nzu. Asị ọ bụ na ọ dị bad, ọ bụ na iweli eme ekpele ọ dị mma, mana a na-edekọreti lie ndị mmiri ka a na-edekọreti lie ka a chọọ ha mma, ka e wee yuzu onye as point of contact ọ bụ ibe ị na-ekpelụ. Ikezi ọ bụ na nwoke na nwaanyị nọ na mmiri sịba na iji nzu nwoke na nzu nwaanyị asọm na ọ dị bad, mana a ma gwa gị na natural nzu bụ nke abụ a na-emetụrụ aka, nke na-ejiri fọmụ enete, nke dị otu chi esi wee kee anya, nke abụ dị otu ọ bụ chi esi wee kee anya, ya bụ ọba nzu, ya ka m ji n'aka ebe a.